azụ na afọ ka azụ na nkwụ ụmụ anyị na ya yi biko n'ụgbatanụ nọnyere anyị n'ụbọchị eke nọnyere na anyị n'ụbọchị orie nọnyere na anyị n'ụbọchị afọ nọnyere na anyị n'ụbọchị nkwọ ebe anyị tinyere aka ya gaa anyị gbuo n'elu ka anyị gbute ego anyị gbuo n'anị ka anyị gbute ego anyị gbuo n'aka nri ka anyị gbute ego anyị gbuo n'aka ekpe ka anyị gbute ego ya bụ agali ofurube ego ka anyị na-akpọ mmụọ na-enye gị anyị akpọkọ oge n'ụbọchị nke taata si gị dododo ebe ị nọ gị na uwe ọnụ anyị na asị na ụfọdụ ike adịrị ire awa anya nkụ anyị na-arịọ gị biko n'ụbọchị nke taata ka ọfa anyị dị ile ya dị ile na eke ya dị ile na oye ya dị ile na afọ ya dị ile na nkwọ akpọkuo ụmụ unu si unu dododododo nke unu ga-asị na anyị nyere unu anyị nyekwara unu nke anyị riri si unu dododododo maka asị nwata bido ọfịa osodo isi aka ya n'ala o nwere nke anyị menwu mana anyị ma na unu menwu ọnụ na anyị ọgụ mmadụ